Ndewonu ndị be anyị, ekene m unu. Igbo anyị abịa. Igbo class world ndị be anyị mmanụ. A na-ekwu ka a na-ekwu, okeke emene emene, okeke a na-eme ọzọ. Yuke ọzọ kwakwa. A na-ekwu nke fama efe eme ọzọ. Fejegokwa gbagachie. Ihe nsikwa ka m gwa unu na mgbede a bụ na nke na-emeni bụ na ịma na famechiri ndị dependent di na nwunye ịbịa na Jenụwarị. Ama m onye kafa jide gbagachie mechie tuberculosis test. Ndị je ime tuberculosis test, ịma ihe menu iwelili nke ahụ eji ebuku appointment eji eme ịbịa klik enye click your home country ọpụta zie destination nya destination Eliza zie nye no destination gị ịma mfu ya o wee mee tumbum wee fuo country ndị ọzọ dịcha US ọ dị ya, Canada ọ dị ya. Ma country ndị ọzọ nya ama nnọọ wee were ifie wee vanish ye tumbum. Nya bụ ịma na fana na-esi ana n'imi na ama na ndị a nwekwa ike ịbịabazi na ịmago bịa bili ebili ndị nwetega admission fa wee jiri maka before ị bịa ị ga-eme tuberculosis test fa wee mechie nye ka anyị nebe n'anya mmadụ ma a ga-emeghe. Nya bụ ndị na-achọ ịbịa n'ọnwa niile wee ruo Disemba, biko unu jegodi klik be link ahụ, emechie mma enye unu link ahụ ka unu maa ma ọ ga-emeghe ma ọ dị faulty, maybe na ọ dịkwa faulty ụnyaahụ na taa, maka a na-atry ya ụnyaahụ na taa ọ daga tuberculosis test ọ daga ọ vanish ọ na-adịbukwa ibukuo inweta bukiri ije mee tuberculosis test. Ya bụ fa chọọzi ka ndị be anyị bụ Naija na-abịa fa emechigokwe nke ahụ, mana ka anyị ghara ịconclude. Ya bụ ọ bụrụ na ị chọrọ ịbịa na ị chọrọ ime tuberculosis test, jee ichekiti igwe anyị ma ọ gabago. Ọ bụrụ na ọ gabago, izunye anyị ori ụka. Ya bụ ka anyị gabanụ Canada. Ọ bụ ebe anyị ga na-agazi, na-ekwesizie na anya na Canada anyị ga-abịa wetelu unu nya ịma na anyị wetelu unu isiokwu, anyị ga-abịa wetelu unu akụkọ n'uju n'izu ụka na-abịa abịa. Anyị bịa wetelu unu akụkọ n'uju ka anyị na-atụkwa anya, ka anyị na-atụgharị ya, anyị na-enekwa anya ma tuberculosis test ọ gabago. Maka ụfọdụ webụsaịtị ya dị faulty, mana ka o si na dị isiokwu bụ na fa na-achọ ka ndị be anyị bụ ndị Naija ghara ịbịazi, mana ọma nkwekwa omume a ga na-agarịtọ, mana ka anyị na-enegodifa ndewonu ndị be anyị. Ọbịa ka m si ka m bịa wetelu unu n'uhuruchi ya na-efia ka anyị na-ewetelu unu ya. Anyị ga-akpọkwala unu jee lie nri uhuruchi, ya bụ ka unu soro anyị na-ekesakwenu biko ndị be anyị. Ọ bụ Igbo ka anyị na-akwado, anyị achọrọ ka Igbo be anyị nwụọ. Anyị chọọ ka asụsụ Igbo na-aga n'ihu, ka ọ dịbe ndị dịlifa. Ya bụ ka nke anyị dịkwala anyị, ka anyị ghara iji aka anyị kagbuo asụsụ anyị. Gị bụ onye nne onye nna na-asụrụ ụmụ gị sọ bekee, ụmụ gị ada anụ Igbo anụ na ntị wee bụrụ ọsụsụ. Nwanne m ọ jọgburu udere ma si gbuo nkapịa. Ya bụ ọ bụrụ na ị na-eme ibido taa kwụsị ya, maka onwe bụrụ onye gwa gị. Taa anyị na-agwa gị ya, gụcha ntị nụrụ ya, akpọchie ntị gị. Ka anyị na-ekwu ka anyị gaa rie nri ehihie ngwana na-etinyekwelu na anyị akara ịfụnanya, ya bụ akala na-ewenye aka emuna, ya bụ tọmbọb na-etinyelu na anyị ya. Ọ ya amasịkwa anyị na-enye na anyị star na sọskraịbụ na anyị. Ọ dịkwa na Facebook sọskraịbụ nke Facebook, ọ bụ itinye iji na-akwado anyị nke Facebook ahụ sọskraịbụ ya, ọ bụ itinye ego. Mana sọskraịbụ nke YouTube ọ dịeli ego na ịbịakwara ya enye gị link
si gị subscribe ịkwụ aka na link ahụ bulu gị gaba na YouTube ilukwere ị na-anya ifu ebe dị subscribe ịkwụ aka na ya bụ klik obupụta gị notification nwere ihe ọzọ ịkwụ aka na na klik ọkwa ya bụ na ị subscribe ga onwekwa ihe ọzọ ọ dịlikwa ego ya bụ tụsaa na ya ọ ga-adị anyị obi mma ka anyị nwee ike na-apụta mgbe nche ọbụla na-ebutekwala ụmụ akụkọ na-agbasakwala ụmụ ozi ọma na-ebunitekwala ụmụ asụsụ na omenala elu ọ bụ ọdịmma ndị Igbo ka anyị ji pụta ọ ga-adịrị ndị Igbo niile na mma ise ngwanene ka anyị gaa lie ehihie anyị abịa nri iwe ka anyị kpee ekpere n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ Chukwu gọzie nri n'afa Jesu amen n'afa Nna ngwa bido n'igwekwa ụsọ etigokwa papa nnekwu ka m bịala gị ka ibido na-esulu n'obe ngwa welu na-esulu n'obe na-ebu ka ihe kakwa gị papa ka ihe ka gị makwa ihe ka gị papa toy papa imegwene ka ọ ka gị maka taa bụkwa wikendi Satọde ndị dọkịta nọrọ chacha anọkwa onye ihe ma ekita ọ ya afịakwa arụ emergency iwee na ọnya m awa 5 ebe ị na-eje mmetụ ngwa bido libe na ma arịachagolu ngwu bido libe papa bido libe ihe bụ otu mmiri esela ese ọ bụ ka garị mana ọ bụrụ garị otu mmiri ofu ụbọchị m na-egosikwa ya ka ebu ofe egusi kedu oriri ị na-eri papa kwuo ofe egusi papa sulube nri na-arịa chagolu nri sulube n'obe gị ibe oke nwa ị na-elikwa ndewo ọ dị mma ke nke unu na-alaikezi ebe unu alaikere otu pounded yam to pounded. ọ bụ egwu Pound the yam. nke ka mma na-arụ Pound the ka mma yam. na-arụ Pound yam. Pounded yam. I'm gonna pound. papa ibe ebube ị na-elikwa ndewo papa nnekwu etinyere gị nke gị na-elini ị na-achọ nkwa aka unu eji na mmiri kpalie m ebube ilaikwala ya adanna keki obe ga-agwụgo oke nwa si na obi egbula agwụ obe gị ihe eje klova ọzọ ka ndị ekutela oke nwa obe ọ lachachagokwa obi oke nwa na-eri nnukwute nri oke nwa be anyị Also, so of cake I'm not sure. ọ fọrọ ofu ka iliche nwa nga oke nwa na-eri nnekwute nri nke o ji bụkwala oke nwa oke nwa na-eri nnekwu nri nke o ji bụrụ gịnị oke nwa ka anyị na-enenezila obe ilaike yazi ya ka ọ dị
Even ndị ga-agwụ chọrọ ndị ma oke m kwanyekwa ị na-emekwa ịkwakwa na mmiri n'obe dị ọkụ ị echere n'ọjụ oyi maka esi n'ite kwufie nwanne m ịnọkata ihe efura ifukata ibi ọzọ bata ị nwere ụzọ ga-abatasi ụzọ ngwa nọrọ ọfụma ọ dị egwu ndewo unu na-elikwe ndewo hey ibe nri gị biko onye chọrọ owe gị ịchọ ozi owe gị ọkwa isisi ji ekute kịta ịchọ ndị chepa afọ afele ji edobe papa ihe ekele ọ na-akwa ekele unu ga-ejisi ike kene mmadụ unu ji nri bido n'olibe ụmụaka ya nkụ liben Kannekwulibe ịchọ ka nne gị nri n'ọnụ itogon ị na-asịkwasị nne gị nri n'ọnụ ka esi gadụ na-enye gị nri n'ọnụ papa o nwere ka ọ dị nne gị nri n'ọnụ Ikalisazina bo kakaweli ni iligo nkiri. Okay, bombo yawa. Mbube ilibe. Nde ewo ewo. Eles com a paponha não. Só canil não. Uma nolof mano. Nolof mas. Paparo ne kid. Arone. Imala arone. Imala pa. Hey. Que precisa uma arone? What do you say? Isso é? Pô, isso aqui. Oh, isso é? Onde ishi, papa? Ishi. Up ishi. Only me ishi. Naro. O que me ishi naro? Ai, me ishi na. Ishi. Papi me ishi naro imaleli. Asa twe. Oh, you choi koala ni papa. Hey. Yeah. Mbebe bịa libe nri n'ọsọ ndị kpọcha nkụ osie ike ọkpọcha nkụ osie ike mara ndị Igbo otu mere oke nwere ịchọ ịṅụ mmanya bịa weta kọp ka ịgbanye What kind of thing color? The one I told you. The one I told you. ị na-eji aka gị na-ebido
Ọ bụrụ m ga na-enye gị papa. Na-emeghe n'ọrụ, a na-enyekwu gị na-emeghe. Nri Igbo ndị Igbo kwuo na ofe egusi. Kwuo na mkpụrụ iwe. Papa ihe eji aka gị na-eri itogo. Ebe ọzọ nwa, ebe ike bụ nwa. Ebu nwa anyị. Maka gị. Ka na-emekwa. Ka na-eme. Ọrịa. Ka ebiwe papa iti ekwana m ya na. Ọrịa na-ebu. Obodo ya n'akụkụ efere gị. Hey. Papa ihe eji n'aka gị niile. Nke nwa. Anaghị arịọla gị arụ iri chego. Ọ dị egwu. Given wala kayo wani papa. I'm ready to go. Belum yang sili kau ni tu. Belum sili ku pempen. Ichom ba ko makali tu. Wali yo belum, ibu belum kan rafo. Belum maya tu mo belum. Honey choring. Orang mana kau beli? Aku beli coba kau hangkai. Beo. Apa be? Elike go n'afọ. Gọsọ m na-ebube na-ekpe azụ elite mgbe niile. Ebube sọ m na gị na-ekpe azụ. Ndị ọzọ na-eri awala gbaa ọsọ. Chicken na pazu maka na ọ na-akwa aba julie. Olichekwa nke ya. Olichere nke ya ọkụ ya oyibo li obere. Chidike ngwa gbogobe nsi elichego. Ijizi ndị akpali ya mụ papa. Ijizi ndị akpali ya mụ. Ọ dịkwa egwu. Ọ dịkwa egwu ndị be anyị. Papa iji nri akpali ya mụ. Rie rie ọfụma. Ahụ ejikọkwa gị. Ngwa likwu obele ka ịkwụsị m. Likwu obele ka ịkwụsị.
Ndukuka ojuwe kuku myself. So owe bugodi. Ora godi kanli. Ndi chebe komi ora ebe nsi atu yo kokolo n'azụ. Ifuru ya. Ebe nsi atu yo kokolo n'azụ. Hey. Oh, ọ na-abụkwa elikete nri nke ụlọ ibulu mmadụ. Nri chebere nri ụlọ ibidobe. Hey. Oke nwa be anyị ịbịala ọzọ. Oke nwa ịbịala ọzọ. Iji eje n'ụlọ ụka mgbe anyị ji. Ijiri eje. Oke nwa daalụ. Oke nwa. Na-eme ọfụma daalụ. Ndewo. Mmadụ niile agbagokwa ọsọ. Sọmzi. Mgbe niile unu gba ọsọ rafu m. Mgbe niile unu gba ọsọ rafu m. Ịnụ ya. Oke nwa isi n'ịnụ. Ndị ma abụba ga-efere ya. Ọ fọrọ obere. Ngwa unu na mmiri tie nwuche na-asị. Oke nwa be anyị. Ị na-agagharị ebe na kichin. I'm shocked ya lege papa. Oh? Yeah. Ọ dị egwu. Oke nwa. Ị na-anụ ọgwụ ya nụ? Ndewo. Ndewo oke nwa imere ọfụma. Ebe oke nwa nọ wee na-eche m. Oke nwa be anyị nke. Oke nwa be anyị ka ị na-enene na ihe ahụ ị na-enene. Ọka ịmalụ ma ị ya alụ ya injinia. Ịma na isi na ị ya abụ injinia be anyị. Ngwa na-enene. Ị na-amonite ya ka ịmalụ ma. Chimo. Obi ijikwa na ewe ekpofu tebụl. Hey! Ịchọ iji ekpofu tebụl papa. Hey! Ebe ahụ ka ị na-alụ injinia nwa isi na ị ga-alụ papa. Ọ ikpofula anyị tebụl. Kezi ka isi weli afọ gị papa afọ gị. Kezi ka isi weli ya na-akpofu tebụl papa. Hey! Chai, nekwenu anya o. Chai. Ikpotebu na mma eliche nri. Chai. Elichegokwa m ya. Elichegonu m ya ndị be anyị. Chai. Ọ bụrụ obere ihe o. Ịmakwa na osisi bụ ọrụ, olili bụkwa ọrụ. Ya bụ onye siri nri esi ka onye likwela elika. Onye siri nri esi kakwa onye lile elika. Maka na isi chie elire ọ bụkwa nsogbu. Ebe nsogbu dube ịkpatagodi ihe a ji ga-eshi ya. Ọlụ dị na nke ahụ.
onye jele afịa ojekekwa, onye esili nri esika, ndị lile eli elikakwa. Ọgwụgwọ nrapụzi ya nka. Nrapụzi ya nka. Onye siri nri esika, onye riri nri elikakwa, onye wetara ebe eji si ya emeka. Ọ ya adị m, ọ ya adịzi m. Ọ bụ ndabasị ka m na-achọ ịnabụ ya. Ndị be anyị ejicha ese aka n'ose. Ọ bụrụ obere ihe. Elicha eme gịnị? Saa aka n'ose. Ekene dịla ulubutu ọka nwanyị, ulubutu nwanyị ọfụ ọka. Ka nwa bịa wee kwụrụ m mmiri ka nwa. Ọ bụrụ mmiri, gbụyalụ m nke. Bute ezigbo mmiri gbụyalụ m biko. Oke nwa na-enyekwa anya n'ala maka ịkwụ ọkpa n'ime nna m. N'elu mmiri, n'ekọpụ m. Ngwa kwuo onye anyị. Nwa bụ ezigbo nwa, ọ na-eje ozi. Ọ na-anọ nso mgbe niile. Gbajuo onye papa, ana m achọ ka mmiri m gbajuo agbaju. Mba ozugbo ya ga dọba ngwa n'ọrụ papa. Ịchọ ụmụ mmiri. Papa ịchọ ụmụ mmiri. Ịchọ ụmụ mmiri ọka. Ịchọ. Ọ mgbe ya lee. Ngwa nka mgbe ebe gị. Nke lụka ọkọpụ papa nyebụ. Wete nke gị. Efu ihe dị na ya, wete nke gị. Ịgbajukezi mmiri o. Papa nke gị bụ you? You sure? I want them know okay. Papa ị na-aṅụkwa mmiri ọfụma. Oke nwa be anyị o, ime nke iji bụla oke nwa be anyị o. Chai, nwa bụ ezigbo nwa. Papa bicha ọnụ. Ọ na-anọ nso mgbe niile na-eje ozi. Mgbe ya nye m nke onye m, mgbe ya nye m nke onye m. Ibu ya fichagoro ya ọnọkwa. Ọ rịrị afọ ntene m pụọ. Oke nwa mọmị. Naka ndị akpọ oke nwa mọmị. Ebube na Adanna pa na-eme bikọ. Den pa nnukwu na dadi okwu ya. Den mụ na gị ọrịa. Mmebi anyị na-akọ akụkọ. Ọrịa. Ndụ mma. Ngwanụ. Ndewo oke nwa binyezie shi ezi ka anyị gbasaa. Nna m onye kwa anya ka ị ghara ịda. Nna ka emesịa.